Anyanwụ na agbala ekenekwa m. Enu na ana akpọkuo m unu. Nna anyị anị dị asọ ekenekwe m. Ndị ichie, ichie ukwu, ichie nta ekenekwe m. Wee na-akpọku agwụ ọkpala nwochi si senyite ngwu ọkpala nwochi si gị senyite ezumezu mmụọ niile nọ n'ala Igbo ekenekwe m unu. Ọkwa mụ bụ dibịa Nwangwu Uchendụ nọ n'ọgbọ wee na-asị ka ọmaka meela anyị, wee na-asị unu bịara na ụmụnne m ike ọbụla unu nọ ka unu bịa gere ozi ọma ọdịnala, ee, ka unu wee mụta ife gbasara Igbo. Igbo bụ Igbo, mma mma noo, nke onye chiri ya zere, na ọ ga-adịrị unu mma na Eke, Orie, Afọ, Nkwọ. Ise.